Fidos Logistics. He is a Pakanukuso. They were. More to perform. Oh, come on, we're turning me up 5 minutes. You could have done that. That's a fun now. The Prince of Amudo, Mercy Rogers. Peace, Oda, Mercy Rogers. Appreciating the praise. Yeah, about this, there's a Thank you, Jagatagana Entertainment Tactical Group, as a second against who's in the house. Yes.
Subaru. I walk with you, Mazandeo. Abata yaro nile opolokalisi yangizizi. I will invite Mauro to take the stage. So because I Honorable Martin Sassi. I'll tell you my size here. I'll tell you ma. I'll tell you ma. That's it. Why the yebu? Yes, sir. Papa Nubikon. What a police are Napaka na Tabugi. Our in-laws from another. Just a minute.
Thank you. Thank you very much. Celebration today. He is the man behind the Blessed one, where are you? Please come. He came back. Azubike family, this is your turn. The Azubike family. Omo maze cheso nyedo mada bapu na webu. Mmiri mma mmeru na yaka. Not complaining. He's so calm, drinking only pure water today. Let's say, I'm not coming here with a cat. Yes, sir. All right, thank you. Yes, sir. I can see. Sunday.
last night.
1 second biko Maazị Nwaụlọ na-eji opeta ekele ndị bịara bịanyere aka lie nwanne ya. Emeba the chairman planning committee Maazị Ike Okafor ọnọbịa biko Maazị Kwuba aga-aracha ya ọnụ kelee ndị Ive egwu akụrụkwa na-aga mmemme emere na-aga Maazị ngwa kelee ndị bịara nke iyi taa. Arụmama arụmama amụgụmama ụmụnne rinri biko nsikamere nkayo nyere ndị nne na onye a na-ere ihe a
mara na o ruru eru ọ ga-emekere onye ọrụ makwudo biko anyị tụnyere na goliz anyị oge nke taa maka nkele ọgwa ụlọ onye ịga na-enye nyere ya gara nkịtị ọdaala nkịtị na onye ọzọ ihe nna anyị mere gara nkọma onwe onye anyị ebe soro okwu oge chọrọ na-achọ na ọ bụrụ na ọ ma ndụ ọ na-achọ ihe pis ọ na-achọ ihe udo biko anyị na-ekele n'igbe dị ukwuu agụzi nyere anyị aka mee ihe nkọta anyị ndewo Maazị biko Nnewere Igwe eji ekwu okwu na-enye the chairman or coordinator of everything that has happened today that happened very successfully. Chinamata Ugwaro, President Emeritus, Amobi Welfare and Development Association, Maazị Ikechukwu. Okay, bro. Any time we can make Konya. Oh, it's in it. So, I will be Mamano. I will be Mamman. Oh, why you're in here? Because, very good. Can I own a papa? Otu ga anyị tọpụ ukwuu a na-azakwa oku aka nzọtakwana oku anyị kọrọ unu Chineke ga-edu unu mgbe unu na-amata onye na-abịara mmemme anyị mere taa onye na-abịara mmemme anyị mere taa mgbe e mere ọbara na-anapụ ya ma ndị za Lagos ma ndị za ndị Bekee ebe ọ bụ ịza wee bịa Chineke na-eduru ebe ị na-aga ụzọ bụ eru n'isi na-aka na ya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Anyị na-ekele unu dum nke ukwuu ihe eme na ndị be onye adọ on behalf of ndị na-emere announcement a o dị very very happy ihe a gara aga as a twice and one asatọ ndewo unu Thank you very much. Teacher, if you're still alive, tell me you are alive, smile and dance and shake your body.